Igbo mụrụ nze m ọzọ ekene m unu rienụ nwanụ maka anụ ụmụ unu zukwa unu ụmụnne m efuna na ife na-efere n'efere mba ụwa maka ọnọdụ ugo adịghị egbe mma na-arụ maka ofu nwanne anyị nwoke bụ Chidozie Nwagwu nke eji Akwa-Okuko Tiwaraki wee marụ n'ọba. Eziokwu n'oge gara aga dịka nsi wee kwu ụnyaahụ na ọ pụtara n'iru akwụkwọ megịnị ka ọ ka o si wee dịrị ya mana ọ bụrụ onye nwa ka anyị ga-eji wee megịnị kpọgido ya n'obe. O nweghị onye dị emefe eche na ife ndị be anyị ndị Igbo kwesịrị ime bụ ime gịnị ịyọ Chukwu amala ka o mee gịnị ka aka ji ya wee hapụ ya mana ndị be anyị ji n'ọnọdụ ya mee gịnị na-akwa ya emu na-amụ ya amụ. Mmụọ bụ Maazi-UC enweghị ike ịpụta n'ilu akwụkwọ kọchaba mmadụ maka na ife ndakwasa na ife otiti dakwasara ya kata ma ife nji eme bụ ayọn Chineke mee gịnị ka uche ya mezue n'isi ya maka o meghị onye ma echi niile. O nwere ike ọ bụrụ gị, nwee ike ọ bụrụ mụnwa, nwee ike ọ bụrụ ụmụ ị mụtara. Ụwa na-achị achị, ụwa na-eme ntụgharị. Chukwu okike abịa ma si n'ọnọdụ a ka ọ kụziere m ndị mmadụ, kụziere m na gị na abụọ na ya nwa bụ Chukwu nke anaghị afụ anya. Yes, ụmụnne m bikonu Igbo eji eje ọgụ onye ọbụla mee gịnị sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Onye aṅụrụziri ọṅụ maka na ife mgbu dakwasara onye ọma ma ọ bụ onye na ya ekwekọrịtaghị n'ofu okwukwe ya bụ ife adịrọ mma. Maka ndị ji abịa na my comment section ma ọ bụ na my WhatsApp na-akọgheri ihe ha na-akọgheri ụnyaahụ, nwanne m imekwa ya eme egbochie gị n'iru akwụkwọ m nwa ọ gwụsịa ka ọha n'onu. Ịlaiki ya ịtụsara m ozi a, ịlaiki ịhapụ onweghị onye nna ayọ nni, onwekwa onye injinia were mee gịnị ka ndipend ya wee rijuo afọ. Ife mbịa bụ ka anyị mee gịnị ka anyị kwuo nke bụ eziokwu ka ifere wee bụrụ nke ndị iro. Ọ gwụsịa ka ọha n'onu. Igbo eji eje ọgụ asị m ka Amaka mere anyị na Eke na Oye na Afọ na Nkwọ afịa na nna anyị nwa bụ ana Igbo ji wee bidi ka o buela anyị ụzọ kpere anyị azụ ka mkpere ka ngọrọ ka o lere n'afa gị Chukwu okike nke abịa ma pụrụ m ife niile. Ise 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 ụmụnne m, ndewo.